Nata, India Maromena, and then in the Sionana. Okay, the no one they can easy. Yes, I'm Onomena. Onena also blended the theory and practical. Yes, in Nagunu. Okay, I can't wait to be 2 years and 1. Some of them may be back now. No, you go, neighbor Banco, up to Jabra, I Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe esi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha Asịrị FM aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa onye ọbụla amarala na oge anyị nọ n'ime ya ugbu a bụ oge obodo dị iche iche n'ala Igbo ji eme mmemme iri ji ọhụrụ dịka ọ na-akpọtụ n'obodo dị iche iche ugbu a ka anyị nwetara ihe onyonyo a ị na-ahụ bụ nke anyị si na ebe ndị obodo ọzọ obodo mere mmemme iri ji ọhụrụ wee nweta dịka anyị si wee hụ na ya bụ ihe onyonyo nna ochie a ị na-ahụ ebe a bụ agadi nwoke a bụ onye echichi zuru ezu n'ala Igbo nọrọ ebe ahụ wee kọwaa ọtụtụ ihe dị iche iche bụ nke ọ kọwara na ọ na-aga hazi ụzọ n'ala Igbo n'ihe gbasara omenala Igbo dịka o siri wee kwuo o metụrụ ọnụ na ọtụtụ ihe mana nke kacha nke o kwuru okwu ya ebe ahụ bụ ka ụfọdụ ndị mmadụ si na-anaghịzi ege ntị ntọala dịbụ adị nke bụ na onye ọbụla na-eme mmemme iri ji n'obodo ga-agbalị wee mee ya tupu igwe ya bụ obodo erie ji dịka o siri wee kwu ọ kọwara na igwe na-achị obodo richagha na ji na nke ahụ bụ iri ji ikpeazụ mmemme iri ji ikpeazụ a ga-enwe na ya bụ obodo o wee sị na ihe a na-ahụ na ọtụtụ obodo na nke ikpeazụ a bụ ebe igwe obodo na ndị obodo ga-etinye mmemme iri ji ọhụrụ erichaa ya ịhụkwa ọtụtụ ndị mmadụ na ya bụ obodo ga-amalitekwa wee tinyewe mmemme nke ha bụkwa mmemme iri ji ọhụrụ ahụ ma ndị eze nwaanyị na ndị otu ha ogologo kwa dị mmanụ ka mgbede ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nna anyị ochie a dịka ọ kọwara usoro dị iche iche nke ndị Igbo ji eme mmemme iri ji ọhụrụ mgbe elu ka bụ ala ọsa ya mere asịla na Solex si kama lere onyonyo ya nke ezi ọ na-eme ụka nna adịgburo ebe aya a na-eme ụka nne adịgburo ebe aya ihe niile an imported religion oifesibe ndị ọcha bịakwute anyị so na nwaanyị ime agwọ ọ dị very very wrong ihe afụ nke igbe ya awacha ji taa ma na-eneche ewajiri ọzọ bụrụ na ndị ya ebidozi ịwaji kịta awụ ụmụ mmụọ dị n'ọzọ bụrụ ya ebido ịwaji izu okwe ọzọ bụrụ ji waji ka ụbọ nza ya eji waji ụbụ wee chịkwa na-ede ya iti ọjagwa mbọsị akọ ya awaji izu okwe ọzọ bụrụ ji iri ji ụbụ awaji ụbụ nza awacha ji izu okwe eji ime otite ogwugwu niile dị na nza awaji ha wacha ji izu na-atọ ọzọ bụrụ ji iri ji anọ ọzọ bụrụ ogwi ya ama akwa ogwugwu egbe ha na-atọ awaji mbọsị nkwọ dịka nyaahụ ka ha wari ji nyaahụ ka o mere izu na-atọ ọzọ bụ oriri ji awaha ji ha waji mbọsị nkwọ mbọsị eke eze okwu eze dị n'Enugwu awaji okwu eze wacha ji si efo ya ori akpọ ọzọ bụ awaji akpọ ọzọ bụ wacha ha anaghị ji izu na-aka akpụ ji waji eme ihe akpụ ya na-akpa ịsụ opete akpụ mbọsị ahụ ọrụ ka eji jee rie ọgwụ afọ baịga na okwu akpụ maka nwaanyị ọnwụ na-eme omenala bụ isi kpa nni onye ọnwụ na ya asụ ezigbo ụtara ji buru okwu ọjị wee kpụọ ya enye ahụ etu a ebupụta ahụ ọjị ha dọya akwụkwọ ụtara ahụ wee tee aka ga n'ọkụ ị ụtara isiri ya na-enyu anụ so adazi ahụ na ụkpa ahụ were akwụkwọ ojo ka a na-aṅụ ọkụ machiwe na ụtara ji ahụ machichaa ya eburu ụtara ji ahụ bịa n'orie ebe niile ahụ ndị orie ụkpani ya dụ na eje mata akwụkwọ ojo kodere na na-egbuwasị ji ụtara ji ahụ iburu ka ọ na-arụchi ihe erigide nri si na ihe erizi ha na-agba eso opite akpụsụcha ha na opite ahụ ịma na iri ji a na-anọ ọzọ bụrụ na taa ndị amara omenala ndị anyị na-erisi omenala o keta na ụmụ nwaanyị na-eke aga ahịrọ n'isi yes abụ onye omenala
omenala ọzọ bụ na theory and practical. Yes, ihe na-agwa unu ọ kacha kemgbe eji bido ite ụmụ nwaanyị eze nwaanyị ihe bụ nwaanyị na-awa ha aja maka na ibiri ihe dị na dibịa ihe bụ ụzọ jebie aka na agwụ eme akpọ ihe na-enaghị ekpe na agwụ iwe rụọ agwụ ịrụ agwụ igwe okwu agwụ gbuo ụfụ amaghị rụọ na agwụ iwe otu ojije na ịga na agwụ dibịa iwe jee wefe a na-akpọ ịwa akpa aja iwe akpa aja ahụ ibido kpawa ọdụ okuke ọdụ mmụmgbu a na-akpọ ọdụ okuke agwụ isi onye were akpa aja na-akpe ịkpara ọdụ okuke ahụ amaghị ịwa na-akpa aja ma ụmụ nwaanyị niile afụrụ mmanya ego ahụ n'isi sọmọdé na-ebi ha aka n'agwụ n'onye ike gwụ na ịgba rọba nko ọ pụta ojegoro ego ahụ mmanya n'isi. Listen to me. A sị gị gịnị tụọ onye mmehie ya n'ihu ka o wee chegharịa. So ọ bụrụ na ndị a ọ ha na-eme ericha ji n'ọzọ bụ onye ebute invitation ine ọsị na-ewe eze nwaanyị Mgbeke na ọwa ji mbọsị dị etu a ụfọdụ ka na Disemba ụfọdụ ka na Nọvemba ụfọdụ ka na Ọktoba kwa ericha anya ji n'ọzọ bụ ana m ekwu ndị odiji ọzọ bụ neba na ya anya iji ọzọ bụ nebe ya anya na arụ na-eme ọrụ igbe wọcha ji ụmụ nkefute njarị ebidokwa na ha na-awa ji aha ele ya ene mgbe gboo na igwe wọcha ha na ji onwe onye ojizi ọnya ekwute na ya na-awa ji ikwuo ya bịafie ụwa ọnụbeghị mata a na-azọzi iko onye na ọzọ gbasara ya arụ na-eme ụmụ ife a na-eme n'obodo onye bụ ọnwụ ike onye bụ anọkata gbabiri nwụọ nye bụ mgbe gboo ama na ọzọ bụla mgbe gboo moto enwegara asidenti ọsọ anwụrụ ọkụ onwe onwe ọzọ bụla na-ekọ ya akọ n'ahụ ya mgbe gboo ama m n'anya nnaba moto gbagodo ọkụ n'iro ndị nọ n'ime nwụta onye ọ na-agwa onye ọzọ bụla moto ọ ya pụta ọkọ ya n'ahụ na taa moto otu aka wepụ ebe onye ọzọ bụla n'ime moto anwụọ na anwụọ ọ gịnị bie arụ na-eme n'obodo arụ na-emezi n'obodo n'ụdị dị iche iche. So chegharịanụ kpọọ na omenala anyị omenala ndị ọ dị n'aka ịhazi ọzọ bụrụ n'ebe na ihe anya ụmụ nwaanyị a na-ekaga ya n'isi ha na-ekwe anyị nsogbu o ha na-enye anyị nsogbu otu iji ana m arọ gị anya o ha na-enye anyị nsogbu ọzọ bụrụ donu okwu m anyị ebegodu ebe a na ọ na-eme agbaji echi ọwaji echi ọzọ bụ dena na nụ onye ejere obodo nara obodo ogologo ndụ na ahụ isi ike ụlọ ihe akwa ka ihe enwe ụlọ nre ehewe na ndụ ụlọ nsepadụ onye ọnwa nwụrụ onye mfu efu onye agha nwere ajọ mmụọ onye agha efuru ajọ mmadụ onye ya nwụrụkwa ajọ mmụọ ya efurukwa ajọ mmadụ ọkwọ na ọkwọ ọkwọ na onyo akwekirichala ya bụ ihe onyonyo ana m asị ya bụ nna anyị ochie ana m asị gị daalụ ọrụ rie nne mana asị ka Chineke nna gọzie gị ebe ọ pụrụ iche dịka isi wee wepụta ụdị ohere a ịkọwara ọtụtụ ndị be anyị ihe dị iche iche gbasara iri ji ọhụrụ nke dị n'omenala Igbo. Mana otu ihe dokwara n'anya bụ na ọtụtụ n'ime ndị na-eme omenala taa bụ ndị a mụrụ n'ụka amụghị ha na omenala. Imirikiti n'ime ha bụ ndị gagidere ụka wee sị na ha achọghịzi ịga ụka ọzọ wee sị na ha ga-alọchi azụ na omenala nna ha. Ụfọdụ n'ime ha ajụghịkwanụ ese ọfụma n'ihe dị iche iche nke a na-eme na ya bụ omenala. Ụfọdụ n'ime ha enweghịkwanụ ma ndị ha ga-ajụ n'ihi na ndị okenye niile nọ n'ezinụlọ ha makwanụ n'obodo ha na-agazi ụka. Ndị mara ihe gbasara omenala ebughịzi ibu ndị ga-akọwara ha. O wee bụrụ ihe mere ụdị ha na-eji adị maka na ụdị mmadụ m amụrụ m n'ụka amabughị m na enwere otu esi agụ ya bụ kalenda mgbe eji eri ji na nke agacha oru nke agacha oru nke a. Ana m echebu nnọọ mgbe ọbụla ọ sọrọ obodo makwana mgbe ọbụla ọ sọrọ onye ọpụta tinyere onwe ya mmemme iri ji. Ama m na o nwekwara ọtụtụ ndị mmadụ ndị ọ dị ka ọ dị m ọ dị mma wee na-ekele ya bụ nna anyị dịka o si wee kọwaa ya bụ okwu ọfụma o wee doo anya. Ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nyere anya na ya bụ nke si n'aka otu nwanne anyị nwaanyị bụ ihe gbasakwara mmemme iri ji a na-ekwu okwu ya, bụ ebe ọ nọrọ wee jụọ sị kedu ihe mere na ụmụ nwaanyị ndị eze nwaanyị na-apụtazi ka obi kpọọ mmemme na ha na-awa ji ọhụrụ. O wee sị na ihe dị otu ahụ anaghị emebu n'omenala Igbo na mbụ, na ọ bụ ihe bidoro ọhụrụ. O wee na-asị kedu ihe mere o ji wee dị otu ahụ. Ọ pụtara na ụmụ nwaanyị ndị na-eme eze nwaanyị enweghịzi nsọpụrụ n'ebe omenala Igbo nọ.
ogologo kwa dị mmanụ ka mgbede ka anyị nyekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Igbo mma mmanụ. O nwere ihe m chọrọ ikwu. Kedu ihe mere na nwaanyị dibịa nwaanyị na-eri ji ọfụ? Dibịa nwaanyị a na-eri ji ọfụ n'ala Igbo. Dibịa nwaanyị ọ na-eme emume ji ọfụ n'ala Igbo? Kịka nwaanyị ga-esi wee pụta ọ na-ebi invitation na-eme na-eme public invitation na ya na-eri ji ọfụ na ya na-eri ji ọfụ. I don't understand. Eche m na ụmụ nwoke na-eri ji ọfụ. Nwoke zuru ezu nwoke chịkọrọ achịkọ odogwu dị na nwoke nwere full ikenga. Ka nwaanyị ya esi wee pụta na-amazụ nwoke aka na-eri ji ọfụ, and gị nwa bụ nwoke o meghị invite ije lie diji ebe nwaanyị ọkwa ya eji aka ya gbuo dị anụ. O mekwa edekọ ka nwoke ya bịa gburu ya, ọkwa ya eji aka ya gbuo dị anụ ije honor the invitation. Ka m gwa gị ma ihe iwu eflef ka ewu ọ dị egwu enwero ọ dị egwu tizero ikenga ọ ihe ewu na ọ bụ na nwaanyị nwa ahụ mee gị invite nye gị invitation sị gị bịa na ya na-eri ji ọhụụ iwele jee ka irie ji ọhụụ ka ịnọrọ ebe na ọ na-eme emume ji ọfụ ije tụọ ya ego bọọ ya ego. Nwaanyị a na-eri ji ọfụ nọ n'ala Igbo. Nwaanyị a na-eme ka m tinye otu a, nwaanyị a na-eme emume ji ọfụ n'ala Igbo ma ajụkwa n'ụlọ. Kedu ihe wụ ibe a? Ụmụ nwaanyị dibịa nwaanyị ejidego omenala Igbo ha saa ya tọnụ ya upside down na-eme na ụmụ nwoke na-amachi aka. Mgbe nna m ha nọ na-eme omenala onwebe mbọsị m nụrụ ọ sị na dibịa nwaanyị dị otu a na-eri ji ọ na ọ na-eme emume ji ọfụ. Anụbeghị m ihe ma na-anụwo dibịa nwoke enwebeghị m mbọsị m nụrụ na nwaanyị na-eri ji ọfụ. Ya bụ ibe jọgburu onwe ya. Mgbe na-asị na gị nwa bụ nwoke nwa jee ebe nwaanyị na-eri ji ọfụ, nwaanyị makwa na ọka aba nne mmọnwụ, nwaanyị makwa na ọka na-afụ nsị ya, nwaanyị nwekwara ike ọka anụdụ nri dị sef. Ị na-eme festival na-eri ji ọfụ, ị na-eme ya publicly, ụmụ nwoke a na-abịa maka na ị na-achụ ego. All these things are just for money. And ụmụnka nke otu a ụnụ na-aba ọ ya na-eme na ka ụnụ wee nwee ike meet up. Ụtụ ụnụ na-atụcha n'ime ya, ma ndị a na-abọ 3 million ma ndị na-abọ emugono ebe a na-abọ 3 million ofunye na-eme ibe a na-emeza na-efiksi programs na-awụzi omenala Igbo na-akpụzi ya afọ n'anya. Na oge elugokwa mgbe ya na-ejikwa na-apịawa ụnụ azụ maka chikere m oge elugwo mgbe ya na-eji apịawa ụnụ ezigbo pịawa ụnụ azụ. Kedu ihe bụ ihe a? Onye ji ekwu ụmụ nwaanyị Udo nka na-ekwu ya if you come for me I come for you. Akwadosiri m ike ụnụ amarụ ka m si kwado na nke ikpeazụ a ga-apịawa ụnụ azụ ma ụnụ onye onye makwa ebe ọ sara ahụ ya ji echere pantị ya ụdị ka nọnsensị bụ ihe a na-etoro ụnụ na-awa anya. Nna dịkwanụ very careful maka Ada Udo nke pịawa mfat ebidogo m ịpịawa ụnụ azụ. Ọ bụrụ na ụmụ nwaanyị ụnụ na-aza dibịa nwaanyị eze nwaanyị a na-abụ eze n'ala Igbo ma jụ na ụnụ if you come for me I will come for you. Ọkwa ikirichala nke ahụ, gị bụ onye na-ekiri ihe onyonyo a, kedu ihe bụ ebumnuche gị? Ị na-eche na ya bụ nwanne anyị nwaanyị kwutere okwu nke ahụ o kwuru na o kwutere ya n'anya ya? Ka ị na-eche na ihe dị otu ahụ enweghịzi ihe ọ bụ na onye ọbụla ga-emenwu mmemme iri ji ma nwoke ma nwaanyị? Kedu ihe bụ ebumnuche gị? Deere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nye anya na ya na nkenke oge nke gbasakwara mmemme iri ji ọhụrụ a na-ekwu okwu ya bụ ihe onyonyo anyị si na obodo Abịrịba nke dị na steeti Abịa wee nweta izu ole na ole gara aga, bụ mgbe ha bụ ndị obodo Abịrịba na-akwado mmemme iri ji ọhụrụ nke ha. Otu nwanne anyị nwoke were ihe onyonyo baa n'ahịa nọ na ya bụ obodo ebe a na-ere ji ka o kwee ọnụ ji ma gosikwanụ ọnụ ji dị iche iche nke nwere na ya bụ ahịa. O wee bụrụ na ji arịala elu ọjị, onye ọbụla a na-ebe na-etufughị oge ka anyị nyekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. And unu lahekwa ma anyị rechakwa ya anyị ebukwara ya gbakwara ya moto. Ọchịchị a ọ na-ana anyị nkuko nke ọ dị ukwuu. mgbe Chineke mee ebere eme Ya mere anyị ebere. ihe eretukwanụ Ha anaghị
ekechila onwe anyị onye kwe na ọ matara ya asụrụ ma ọ matakwana ya alawa nọ anyị letunu na ya mba ndị idima na-afịa o biko ebe ọbụla ị nọrọ awọchi ife a bụ eke mbụ ebiriba iri ndị ọhụrụ ife a na-akpọ ya New Yam Festival ife anyị nọ bụ afịa ndị afịa eke mbụ ibe anyị nọ tọọma biko ele nye eretu ga-ese apịtụrụ m eke bọtịn gajụ m akaụntụ mese nde ya eturu m ife ma zụrụ mkpụrụ ndị nge ihe aka biko nke anyị kpalisi atọọma ọ bụ okpo ole banyere ndị ụwa ka anyị fụ last price ya bụ ebe o debekwa ofe agwa ndị nke bụ 3,000 ebe a okay nke a bụ okpo ole nke anyị metụ akata 4,000 biko nu ebe ọbụla nọrọ elesa anyị nọma ebiriba kpọmkwem ebe a bụ Abiriba News Online anyị nọma ebiriba kpọmkwem anọkwana ha azụ afịa eke mbụ ife anọ. That's New Yam Festival of Abiriba. Tomorrow is the D-Day, but today is the marketing day. Everybody comes here to buy, to sell. After today, this market will no longer continue from here until next year. By this time again, the market continues. Nneka, amalamo. Yes. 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 As you can see, New Yam Festival of Abiriba. Today is the market day, a Kembu, which is always once in a year. By this time next year again, this market will be here again. People all over Igbo land will come here with their goods to sell for the people of Abiriba so that they will be able to celebrate their New Year festival and buy a lot of stuff to keep. Biko ndị nke anyị bulisi aka wasọbụ okpole nne ndị nke a bụ okpole. Okay. Ndị mama ezi ọnụ ife mbe ya bụ 3,000 naira. Okay. Ndị ji oke ọnụ kama nwaanyị ha agọta ụlọ. Ngwa ka unu na ha abalị melasatụba ihe n'anya nke a ka ndị zụrụ ma emeli ike eri na ndị ọkụ n'ọma. Onye ọbụla eri. Ma bụ ya elechi dị na na-eri ndị ọhụrụ onye ọbụla ederi ya garị. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo n'ihe onyonyo nke a anyị kiriri ikpeazụ ugbu a naanị otu obere ajụjụ m chọrọ ịjụ ebe ahụ bụ ihe dị otu a. Na mbụ ana m eche na mmemme iri ji a na-eme n'ala Igbo niile, obodo ọbụla na-eme, onye ọbụla na-emekwanụ na ezinụlọ nke ya, ana m echebu na ya bụ mmemme bụ oge ndị Igbo ji ekele Chineke n'ihi omume ihe a kọrọ n'ubi mepụtara. Echebu m na ọ na-abụ oge ewepụtara onye ọbụla ma ezinụlọ ọbụla ma obodo ọbụla nọ n'ala Igbo ndị na-arụ ọrụ ugbo ji wee na-ekele Olisa n'ihi ihe nke ha kọrọ n'ubi ka o si wee mee n'afọ anọ n'ime ya. Ọ bụrụ na m kọwatara ya unu agwa m, ma ọ bụrụkwanụ na m akọwataghị ya unu agbazie m olu bikonu. Mana ọ bụrụ na m kọwatara ya bụ ihe, ọ bụrụ na m mara ihe ọ pụtara, ana m eche na ihe eji eme mmemme ji ọhụrụ bụ ihe ịkọpụtara na be gị. Ana m eche na onye ọbụla bụ okenye, onye ọbụla bụ nwoke ji ezinụlọ, karịsịa ndị bi n'ụlọ, na ọ bụghị ihe dị mma na ntị ịnụ na ha na-aga n'ahịa ego ji eji eme mmemme iri ji ọhụrụ.
maka na eche m na mgbe elu bụ ala ọsa na ọ na-abụ DJ ọbụla bupụtewe ihe ịkọpụtara ka anyị hụ. Gị bụ onye na-ekirikwa n'ihe onyonyo a, deere ebumnuche gị ka anyị mara otu isi wee hụ ya bụ ihe. Ị na-eche na ya bụ ihe nke m kwuru bụ otu ahụ ka o kwesịrị ịdị, bụ na nwoke ọbụla na-arụ ọrụ ubi kwesịrị ịbụ ji ọ kọpụtara ka o ji eme mmemme iri ji ọhụrụ? Ka ị na-eche na ya bụ ihe enweghị ihe ọbụla o mebiri, na onye ọbụla ga-abanwu n'ahịa wee zụrụ ji ọ chọrọ iji wee mee ya bụ mmemme iri ji ọhụrụ? Deere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, mara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere ọkụkọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị nwe m, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ, udo dịrị unu.